Nkporo kan maka ndị a chọrọ Ohafia ụwa na-agbara politics Ude Oko Elughu asaga nara achị jụtụ wele ga ajụjụ ndị a ife Ude Oko melara wa o nwere ala m ji bututu ka mbụ ọnụ Ude Oko o melara ndị a ngene ndị a onye Elughu anyị bịala ha ne bụ onye kwalara oke marụ ra abalara Elughu ezi uru as a result of Igbo Ude Oko yelagharịrị ya ka ruo a government or a politics ọ ife m nara achọ ịjụtụ ọ dị mmadụ ole ọ na ozugbo Nkporo ratụ vote a but ọ bụrụ onye ndị a nọ n'ọrụ nwesalara ọrụ ime ya dị 170 bụ ndị etiti ama hapụ ndị bụ wa bụ mmadụ ole wa efe ego lifara akwụ mmadụ 70 ọ mmadụ ole wa ime bụ ndara kwuru 100,000 ọ ya bụ ife ọbanye sang gbọrọ ali ka over 20 years ọ ya ife that is ọ ya ife mmadụ nwere ike ịgbarara achọ igbu onwe ya ọ yara achọ ihe ọgbaghara Elughu ka anyị bọpụ ọsọ because mo ojuga menya akama fun ife Ude Oko mere Nkporo uzo tere from Abiriba junction Lucy Titiamo, how many kilometers of what quality of ties bifete if Ude Oko mere bo oji alinde Nkporo no area hotel Ude Oko ji alinde Nkporo no area hotel kuchinkata smale ara akpa heti yo no yora cho oyi asaga ya ari log ayi den tabia no ha akoro okola no ruwo hotel ezi fo na emere bo hero hotel Nkporo mante eibu obi ona nwulo re ehutu ife ile ba kwa ya kpo yoku mefu kwa ya se kwa ono ibu Ude Oko eta abu eso ofere akpara banye mulo are ekperita almost trying to make all our guests vulnerable o ya buru anyị risaga asin vote ara to Ude Oko o ya bụ ezigbote ife ofro na mere ndị Nkporo ụzọ adịghị Nkporo aka nwụrụ ụzọ ụmụ efe ala jitara aka nwụrụ ụzọ nwe nke ka bụ ụzọ ebe abo nwa ka adịghị Elughu ndị Elughu asụsịla wa afọ but mo ebe ha feel emela ihe ụzọ a afọ ma afọ ụzọ ebe ibe Nkporo megala politics ruo and ndị nwela onye ha le Ude Oko per government over the years aro no afọle yom influence gwuro efela transformer to ozugbo Nkporo meme ntamegimo hụ aka na kọpụ ya aka yom influence me persuade egwuro electricity doba soro ozugbo Nkporo mo ọkụ ma lara ata nnede o ife that is nke Ude Oko that is also ha so anya raga instead of finding Elisa Euro anyị nọ gafu ife anya mine kwa ife ichi obi eka onye dị laba kwulu yo gwara anyị lura na hụra maka anyị onye dị le Ude Oko. Is it a reproach or a progress? Is it a retrogressive step or a retrospection? It's a complete retrospection. Mkpa mbonye ọbụla kwala sakwo ịgbara Ude Oko rachi Elughu asaga onwe Ude Oko bagara mmadụ ndọ fili na bagara uru ekeka ya rufufu leba anya ga-amara ya kabaga ma gburugburu ọ n'ife ọbara akpa ndị Elughu wara eso ịta afọ ọnụ tọnụ ndị Elughu mmefa Ude Oko sị kwọ bụ ya hụ
ya bụrụ mantelu a na-akpanụ ha bụrụ emeta unu bụ n'Okolu emere unu referendum eme ndeze sign na nde ECD sign na gị kwoyi eme ya ka ọ ratara gị sekwu ihe kwukwa sang babara alajita asan hala na refa asan abịa kwa ibe ndeze onye beze ya okpugharịkwa maka abọgọ rụtara oche si bụ mọ si n'ụmụ bụ ke ha mọ je n'ụlọ ime ọ mụ onye olu ajekwa akpa ịtọrọ enyi ya Ude Oko ma bụ na enyi Esokimba ọ ma Sokimba jekwa akpa Ude Oko ọ bịa n'ụwa na kuma adọ efe adọ onye ayo otulu etiti ama adọgọ ya sị ya efe a Nkporo sịla ọ bụ tọn ndelu chetutuba ọ bụrụ wa metogo ka ha chetutuba ba ha nche kwiwa kparu uro ha nche ri ọtọ wa sịwa efe a bụrụ metogo ka anyị delega anya sa mgbedin ruo mgbedin we meghi ya wa fikata wa mba gburugburu ala wara ga abụ mane ndị Nkporo gode ya gwara akpa onye bụ ihe kwanu be enyi gị ifuna kwana ha afụ so be enyi gị abanye na gọọmenti ọrị ọnụ 20 something years ọchịchị gba ya gburu ọkpụrụkpọ ndị anyị fomelara gị ndị ebe nọla na asị oke enyi gị ọrị nọ mgbọrị nọ nọrọ abụọ bụrụ gị eme ya ya ọrịa erinu ihe ọ bụrụ enyi n'ụlọ egbo itara mkpa ndị anyị bodo gị na ndị anyị isi enyi ọrị enyi arụ anyị Ude Oko enweghị ife ọ na-emezi mmadụ bank adịghị Nkporo Ude Oko lụọ Nkporo chọrọ ịbanye bank oge kware Abiriba ọya oju Ohafia bank nọ ya gbuo Ohafia ebe a some of them are more than 15 years adịghị ejisie ya mgbata okwu ndị dum anyị redu gọọmenti ma Ude Oko a bụkwa onye nke ya kata ọjọọ ọ maghị bank adịghị Nkporo ndị ahụ ife meeni o ji kwụsị bank aka adịghị Nkporo rusi ugbu a ndị a school Nkporo mo one single school ndị fere ja musife areje ala areje ulu ekwo lori central school de Nkporo Nkporo ka nwo Nkporo olu enwere ndị ife gọọmenti enwere Ude Oko ọrị ọra bụkwa ha eru arụrụ ale na ndị ife ale na ma nke ndị eti ama arụ arị ya gboro edu ndị makotoro wa weje nwa bua o ife ọ bụ egwere kpara isi fake awe zugu didika onye nane akpa emelara wa ha ya bụ na fara bara abịa atụ vote ọrị anwa mini anwa anyanwụ ara ya do igbo ela ra atụ vote ọrị lege mụrụ for 4 years fa bụ unu aka m chọpụta onye a dị obi ọjọọ obi ọdịda azụ ụmụ gị ife megatara na ya bara mara uru ara achọ ha oje gọvanọ atụrụ bụ na ha kpọkpa anyị ndị na welele oje ke gọvanọ ọrị ụmụ gị bụ oge ọmụghị ọjọọ ha nye ndị tamokwe interest onweghị oji ejọọ maka oge rula mgbe kwesị ya nara eme ha ndị ifere gwasa ihe nkata nwoke ara ga-abụ zara anyị ada ọ bụ nweta lụwere igiri anyị apaghị egbe mụ apaghị mma anyị ndị gbukọ ikiri anyị bugurukọ anyị ndị para egbe ọ mma ọ diplomat ọ naghị ejọọ oje akpọ ọbụghị kama basịrị lụọ m oja that is a farm babo kama basemum oge go mu ron wo gara akpa ya onu no pa ribe ya oya ife duma mmega oge go o sutala ndi ife afu ike egun ofia na eriri egun ofia na eri nkufu ọma abogo la reji that is abogo le maro reji ade egun ofia ga eri asegum that is in fact I am not stopping his political ambitions. You're just Senate. If we communicate area, you're just House of Reps. You represent Abia North. But on Abia State, Eka. On Abia. You use one hand in the Abia film. You go safim by. I get very lato. Makifera kare. Elughu aya parafim aya wai ndi fare lere izo ke bofia even the governor bana gara igwopsa because I na bari afim ya mara onye obo mara yo jebe kwa heje ka ya egbu onwe yo that is na ga duga
wasi ameturu onwe ya tii goro poison pịarị ya nsi pịarị ya nwụrụ onweghị bụ oge yọra bụkwa onwe ya nsi onye si yara enye ọbalị mmadụ dịgataga emeghara eme mmadụ dịgataga obi ọjọọ ya ọ dị fọrọ ya olege mmadụ adị adị para ebe paakị eghere gọọmenti ma rakwa echetu isi ogo na-emetụ na ha gbawa wabụ ele ọwabụ mgbada ọwa egbughị iwu ifu wabụ ma ndị ọha pa egburu egbe ọhụ mụ na-eje nnukwu ya gbuo ya egbe ọhụ that is you are not only causing your generations, you are causing your third generations. And the moon is a pie born, pie born, money, believe on. You will form a garoon, you will be funny to Kunesian. A brown, you will be easy from an only maroon. Moon is a pie way born, Munegre born, boom. Is what again, mark my word. Is what again, you never born Rabaton at Titiamon. Nkporo nta iba na etundi ife ebe wedo ogboro rakwe m ife nwo karịa na rama eche ha ọpụtụ ha gbata ebe ọnụ alọtara osisi ama iri iche bụ ife aba ndị fere ese zọsọ ebe ara aba mmadụ ibe wa aba nwanne wa abụghị